Anyị ekene anyanwụ na-agbala, anyị ekene aja ana, kene mmiri, kene ikuku, kene ezumezu mmụọ niile gbakọrọ wee ka ụwa anyị nọ na ya. Ọmụ chi nọ nso na-ekwuba ezi nwa Anedo, ezumezu ezi nwa Anedo, ezumezu ezi nwa Anedo, ezumezu ezi nwa Anedo, ezumezu ezi nwa Anedo, ekene zuo m ọnụ. Anyị abịakwana ọzọ n'ụbọchị taata na ya bụ nkwasara aka. Taata bụ 15th of May. Anyị gbakwutere ọnụ, anyị bịakwara ka anyị si ada abịa. Anyị bụ ukpe ekene wee bịa. Ọ na-wee too dike na nke o mere ike adịghị imerụkwa gawa n'iru. Anọ m n'iru n'ụbọchị taa na-agbakwa ezumezu mmụọ niile na-emere m ife ọma. Ana m agbakwa oke chimuchi na-aga ụwa ma ekene m. Ike ngachi m na ezumezu mmụọ niile m na ha ebi ụwa. Ndị ichie ekenere m ọnụ. Ndị ichie ebe nna, ndị ichie ikwu nne. Ezumezu mmụọ niile m na ha ekenere m ọnụ. Ndị ichie tọrọ nta na Anedo, tọrọ nta na Oraifite, tọrọ nta na Udu nọ. Ndị ichie tọrọ nta na Igbo niile ekenere m ọnụ. Ana m akpọkọ ụnụ. Ezumezu mmụọ niile gbakọrọ wee ka ụwa anyị nọ na ya. Ana m akpọkọ ụnụ bisi biko ka ụnụ gbakọta. Mmụọ ndị nọ n'anyanwụ, ndị nọ n'aja ana, ndị nọ na mmiri, ndị nọ n'ikuku doo ka ụnụ gbakọta ma mee ka ọ dị mma. Ọkwa n'ụmụ ochie nọ nso na-ekwu n'ụbọchị taata. Anyị na-akpọkọ ogwu na udo, ogwu uru udo na-ekenekwa ngo nnukwu nwaanyị. Ka ị kpọrọkwa ndị ọrụ wee bịawa. Ọnụnụ ha eriko, ọnụnụ ha were alụ ọrụ ọma. Ana m akpọkwazi ogwu ikwu nne m, ogwu m nakwa ogwu na ọjị na ọgbụ dị ike. Ana m akpọkụ gị na-akpọkụ Edo Oraifite. Ana m akpọ okwe mkpụrụ ọba Ifite, mkpụrụ ọba Ifite Oraifite jide obodo. Ana m akpọkụ gị. Mmụọ niile ọdịnala Oraifite ji wee biri. Ohu mmụọ na nnụ mmụọ nọ na-agba n'anụ Oraifite akpọkuo m ọnụ. Aja anụ Oraifite akpọkuo m. Aja anụ Udu Udu na-akpọkuo m. Aja anụ Ifite Oraifite akpọkuo m. Doo na asị m ụnụ gbakọta ma mee ka ọ dị mma. Mmụọ niile na-ekwuru m na mmụọ ndị anyị na-agba okwe na bụ mmụọ ndị na-eme mma. Mmụọ ndị ya ha nara okerie n'aka anyị, ha emeela anyị ife ọma, n'ọkwanụ ha ka anyị na-agbakọ. Mana mmụọ ndị ya eri oke ma tụgharịa gbawa anyị ọrụ, asị m ha nọrọkwa n'ụsọ, ha gbatekwa alete. Na mmụọ ndị anyị na-agbakọ bụ mmụọ ndị na-ekwulu anyị na-ekwukwazịrị. Asị m ụnụ biko ka ụnụ gbata bịa bụọ ọgụ. Ndị nna agbakọ asị m ụnụ bịa kwanụ ụnụ werekwa ife ọma wee bịa sị anyị oku. Na m agbarakwa aka were agbakọ ụnụ, lekwa na ihe ndị njisi. Ejikwa m ya ọjị, eji m ya nzu, eji m ya edo, eji m ya akwa, akwana m ya ife ọnụ na-eri. Ejikwazi m ya ihe ndị ọzọ. Lekwa na ahịfịa na ahịfịa nna amụrụ ọnụ. Asị m ụnụ were ahịfịa na ahịfịa nna amụrụ ọnụ biko wee chọpụla anyị ihe ọbụla bụ ajọ mmụọ, every limiting spirit, every limiting energy in our life. Mana ndụ m ochie nọ nso bụ ezi nwa Anedo, na ndụ ezinụlọ m, na ndụ ndị niile na-eso na ya bụ nkwasara aka taata. Ma nwoke ma nwaanyị, amụrụ na eke, amụrụ n'orie, amụrụ na afọ, amụrụ na nkwọ. Mmụọ ọbụla bụ mmụọ na-ada akwado ife ọma na ndụ anyị ka ụnụ chụte ya aka n'ebe anyị nọ. Mmụọ ọbụla bụ mmụọ na-ada akwado agam n'iru anyị na adịmmma anyị ka ụnụ weta ya aka n'ebe anyị nọ. N'ọkwanụ ya bụ ahịfịa anyị mụnyesịrị ọnụ. Ka ụnụ ghasasịala anyị izu ndị ilo. Ihe ọbụla bụ ajọ ife nwoke maọbụ nwaanyị, mmụọ maọbụ mmadụ na-ezube n'ebe anyị nọ, na-abụlọ maka adịmmma anyị ka ụnụ ghasasịa ya. Ghasasịa na ya n'ife, ghasasịa na ya n'ọchịchịrị, ghasasịa na ya na eke, n'oye na afọ na nkwọ, n'ụtụtụ na ife na abalị. Ekwu m onye ọzụcha ya ta na ya n'isi. Ka ala bụ nwoke, ka ala bụ nwaanyị na-agọrọ anyị ọfọ ọjọọ, ndị na-ekpere anyị ajọ ekpere, ndị na-ekpere anyị ekpere ọdịda, ndị si na ife ọma ama mmiri anyị. Asị m ajọ ihe niile ahụ ha na-ekwu n'isi anyị, ajọ ilo niile ahụ ha na-elo n'isi anyị, all their evil and bad intentions in our life, nya dadofa, nya zedofa, anazedo ndị ilo nwoke, ilo nwaanyị, ilo mmụọ na ilo mmadụ. Ndị ahụ agam n'iru anyị na-afụ ụfụ n'alụ, ndị ahụ na-achọrọ ife ọma na ndụ anyị, ndị ahụ na-anya isi, ndị ahụ na-efe isi kpakapaka, ndị ahụ si na fa ya eme anyị nke a, mee anyị nke ọzọ. Ekwu n'ụbọchị taa ka anyị na-emesara kata na ifere ga-abụ nke fa. Ọmụ ochie nọ nso na-ekwuba ezi nwa Anedo, aka ji ọfọ ogwu Udu Udu nọ. Anọ m n'iru n'ụbọchị taata as an intercessor on behalf of myself, on behalf of my family, on behalf of nwoke na nwaanyị bụ ndị na-eso na ya bụ saraka taata. Ana m ekwu na ọ ga-adịla anyị na mma, na ife ọma ga-emela anyị. Ife ọma ga-eme na ndụ anyị. Ekwu na mmụọ ama mgbochie, na mmadụ ama mgbochie. Mmụọ niile anyị na-ekwulu anyị biko ka ọnụ gbata bịa bụọ ọgụ. Chinọra mmụọ nsọ ndị niile na-eso na ya bụ nkwasara aka taata, ma ndị nwoke ma ndị nwaanyị, asị m ọnụ biko gbata nnọọ na akwanichi onye dị n'ile ọ gazie. Ka ọnụ gbata bịa tinye aka ike nga na ya bụ ilu anyị na-atụ n'ụbọchị taata. Ka ọnụ bịa binyela anyị aka ọfọ idide ji awa anyị, ka ọ dị ka ejere Chukwu. Ana m akpọ ka ụnụ tasị biko aja ndị a niile anyị chesịrị n'iru, na anụ ndị anyị na-egbusịrị ọnụ, na aja ndị ọzọ dị iche iche. Asị m sara aka anyị na-eme n'ụbọchị taa ka ọ bụrụ sara aka anyị ewetara anyị udo obi, ka ọ bụrụ sara aka anyị ga-emesịa ndụ adị n'uju, ala ike adị n'uju.
awele adị aga m n'iru adị. Ọchịchị obi nwoke emezuolie, ọchịchị obi nwaanyị emezuolie, ihe dị onye mkpa o rutekwana ya aka. Ka ala bụ nwoke ka ala bụ nwaanyị, ndị niile anyị na-arụrụ ọrụ n'obi a n'ụbọchị taata, ndị anyị na-arụrụ ọrụ dị iche iche, ndị anyị na-echukwara mmụọ dị iche iche n'obi a taata, nakwa ndị niile na-esonyere anyị na Saraka, anyị kwuo sị na ha ya enwe ụfọ, na ha ya enwe awele, na ọ ya agaziri ha, ya agaziri nwoke, ọ ya agaziri nwaanyị. Ezumezu mmụọ niile mara m dibịa, mmụọ niile m na ha ya eji ana, mmụọ niile na-akwadola m na mma, ha sị mụ biko bịa tanụ ka ọ nọ gbatabe tinye aka mee ka ọ dị mma. Okwu anyị na-ekwu taata ka ọ gbanye mgbọrọgwụ dị mma, kwuo dị mma, mịta mkpụrụ dị mma. Wee na-asị ụnụ biko ihe ọma dute anyị aka, chi dị mma dịrị anyị, ka ọ nọ na-akwala anyị ụzọ ebe ụzọ na-adụlọ. A kwụsị na ebe ndị ọzọ jere tọ na anyị eje na ụzọ jewude emepere ndị ọzọ, ọ ya emepere anyị. The reason ọ eji wee emepere anyị bụ na anyị na-achụpụ àjà, anyị na-emerụ mmụọ ife, maka na ọkwa na onye chụpụ àjà nye mmụọ oke ruru oke dị mma wee rutekwazie ya aka. Ọkwa na onye tụfuo atọ ụta, ọkwa na onye nyere ụnụ ka anyị enyekwa. Onye ka m ji wee kwụsị that we are worthy of what we ask of you, we are worthy of them. Ihe ọma niile anyị na-ayọ ya rute anyị aka, maka na anyị na-enyekwazi ife ọma in exchange. Na ihe ndị a niile anyị chere ụnụ n'iru bụchi ife ọma, ife ọma, o nwere ajọ ife dị na ya. Wee na-ekwusị na because of that, na ife ọma anyị na-ayọ ga-erute anyị aka, maka na ụwa anyị nọ na-ebu exchange. Onye tụfuo atọ ụtọ onye enyekwa ya. Wee na-asị ụnụ biko na ihe ọma rute anyị aka. Ka ala bụ nwoke, ka ala bụ nwaanyị, ka ala bụ mmụọ, ka ala bụ mmadụ, ndị na-ekpe ikpe ọjọọ ekpegide anyị, ndị na-bring accusations against us in anywhere. Taata dịka anyị na-eme Saraka, ka ọfọ na-ana tigbuo ọfa, ka ọfọ na-ana tichie efe ọnụ, nọ ihe anyị na-ekwu. Wee na-asị ụnụ biko nnọkwana m uche nọnso na-ekwube ezi nwaanyị na-ede, ekwu na ife ọma ga-emere anyị. Ndị niile bụ ndị na-abịa n'obi m n'ụbọchị taa maka ya bụ Saraka anyị na-emeta, ekwu m sị na ha ya enwe awere, ha ya enwe ụfọ. Ụkwụ ha ji wee bịa na be m ọmalụ mma, ọ bụrụ na ha nawakwanụ nke ha ya eji wee na ya akachakwa mma. Ndị na-abịa nhọkwanụ in person bụ ndị sendịrị ego, ndị sendịrị nke a ma ọ bụ nke ọzọ, si anyị wee tinye na ya bụ Saraka. Ekwu m sị na ngọzi si Saraka taata n'oge erutefe alụ, ụzọ ya na-akparụfa n'ife dị mma. Ekenekwara m ọnụ maka testimony esi bịanụ, ọtụtụ testimony esi bịanụ na nkwọ Saraka anyị mesịrị. O nwere ndị unu nyere ọrụ a chọrọ kemgbe eri oge, fa wee sị na ya bụ Saraka unu wee mee ya bụ ọrụ a rutefe aka. Fancha niile esocha na aja ekene anyị na-achụ elu ntata na anụ ndị anyị na-egburu ọnụ. Ọtụtụ ọrụ ebe dị iche iche nke ụnụ lụrụ n'isi ndị mmadụ, ma ndị ụnụ gwara ndị ya bịakwanụ maka ekene n'ụbọchị taata. A sị m ụnụ deme deme, ndị mmiri deemenụ, ụnụ gosiri nke ụnụ ji wee bụrụ ya na ọkwanụ mmiri bụ ike. Ewepụ mmiri na ọ nwekwanụ ihe nwere ndụ n'ụwa anyị nọ na ya. Ekenere m ọnụ na ụnụ na-egosi nke ụnụ ji wee bụrụ ya, ụnụ na-eme nke ụnụ ji wee bụrụ akpa aza. Mụ uchi nọ nso bụ ezi nwa ya na-edo, adị m highly grateful to you. Ezumezu mmụọ niile ọ na-obi ezumezu ezi nwa ya na-edo, adị m very very grateful. Ana m enye ụnụ ekene n'ụzọ pụrụ iche. Wee na-asị ụnụ biko n'ọkwa ndị dibịa gbaa aja, ọ gazie ajụwa ka dibịa gbara aja. Ekwu nso na ụnụ na-emere onwe ụnụ afa site n'aka mụ uchi nọ nso bụ ezi nwa ya na-edo. Agwa m nnọọ nwata dibịa ka m bụ. Ahụ m aka na ụkwụ nyere ụnụ, mana ọkwa na ụnụ bụ ndị na-arụ nke bụ ọrụ. Wee na-enye ụnụ ekene na mgbe ọbụla m kpọrọ ụnụ na-aza m. Mgbe ụnụ n'ụtụtụ na efe n'abalị ụnụ na-aza m, mgbe ụnụ na-ekene onye na-afọ na nkwọ ụnụ na-aza m, mgbe ụnụ na ife na ọchịchị na ụnụ na-aza m. Wee na-asị ụnụ ekene ka anyị na-ekenekwa ụnụ ka ụnụ lụrụ ọrụ ọma na-aga n'ihu n'isi anyị. Ekwu na nke anyị ga-eri ama nkọnata anyị, mana nke ga-eri anyị agbala anyị ọsọ. Ife ọma ya abịala anyị, mana ajọ ife ya agbala anyị ọsọ. Ka ụnụ site na aja Saraka taata wee bupụla anyị ife ike, bupụla anyị ife ibida, bupụla anyị ihe mkpọbi okwu, bupụla anyị ife ifere na ụdị abụọ na ụdị. A sị m ọnụ biko na ezumezu ọla mmụọ na-ebekọ n'obi a. Ọdụ nwoke ma ọ bụ nwaanyị ọbụla na-ekpere anyị ajọ ekpere, na-agọrọ anyị ajọ ọfọ, na-ekwu okwu ọjọọ n'isi anyị, ka ụnụ bukọrọ okwu ọjọọ niile ahụ, ajọ ọfọ niile ahụ, ajọ ekpere niile ahụ onye ahụ na-ekpe n'isi anyị, ka unu jekwaje buo ya dịka ibu. Bụọ na ajụ buo ya ka o buru ya ka ọ fụ ka o si adị. Ọ bịara egbu mgbuo onwe ya, mụ uchi nọ nso bụ ezi nwa ya na-ede, ekwuru m sị na ọ bụrụkwa na ajọ ọfọ. Ụfọdụ na-agwọ ebụla ọgwụ, mana mmụọ chi nọ nso kwesị na ọ bịara egbu mgbu onwe ya abụla ọgwụ, ma ya bụrụzikwa ahụ bụzi ajọ ọgwụ ma ọ bụzi ezigbo ọgwụ, kama na ọwa ọfọ ka ọ bụ. Ihe ọbụla nwoke ma ọ bụ nwaanyị sịrị ya mee m, ya buru ụzọ mee ya. Ọ bụrụ na ọ dị ya mma, ọ fụkwanụ ka o si adị, ọ dịkwanụ ya njọ, ọfụ ka o si adị. Mana ekwu m sị na ya ji ilụlo nwoke ma nwaanyị lụọ n'ebe nnọ bụ onye ilo m na ọma ndị nata ile, maka na ile anaghị abụchi. Ọ bụ ife nkwuru ga-eme na ndụ m, ife chi nkwuru bụ nya ya eme na ndụ m.
ma onye ilo kwuo ma mmụọ Chinonso ama maka etido ya ọfọ na ọma ndị nata ile na ndụ m otu akwa ka m si agọ na ndụ ezinụlọ m na ndụ ndị niile na-eso na Saraka n'ụbọchị taata anyị ekwuru m sị na ọfọ ndị ilo na-agọ n'isi anyị ama ndị nata ile ndị agam n'iru anyị na-afụ ụfụ n'alụ ndị ndụ anyị dị na-afụ ụfụ n'alụ ndị ahụ sị na ha ga-anọgbu anyị ndị ahụ sị na ha ga-eme anyị nke a mee anyị nke ọzọ asị m ihe niile ahụ ha na-anya isi na ha ga-eme anyị ohu mmụọ na nnụ mmụọ na-ebeku n'obi a jeenụ buru ụzọ jeenụ mefee ya ọ bụrụ ibu ụzọ mefe nọ na ụzọ unu ya eje mefee ya maka na ọma ndị nata n'isi anyị ọma ndị nata n'isi anyị ọma mmenata anyị nwa na onwe anyị maka na aka anyị dị ọcha aka m dị ọcha n'ebe nwoke na n'ebe nwaanyị nọ ekwe m so onye sị na m oji nke ya bịa gba m ka mmadụ ka m si wee jide nke ya bịa kọwaa ọ bụla ezie na mma enye ya mana ọ bụla asị asụ m amamikpe ikpe ọjọọ niile ọ na-ekpe mana ife mana nlọ mana mmụọ mana mmadụ mana ekene oye na afọ na nkwọ mana ụtụtụ mana efe mana abalị ikpe niile ahụ ikpe ọjọọ niile ahụ ya dabidie ya zedue ya nyidue ọ bụ ife m na-ekwu ekwuru m sị ya dịkwara nwoke ka o si chere m dịrị nwaanyị ka o si chere m ekwuru m sị ihe ọjọọ nche n'isi nwoke n'isi nwaanyị ya mee m ihe ọma nchekwa n'isi nwoke n'isi nwaanyị ya mekwaziela m otu akwa ka m si ekwusị onye ọbụla lụrụ ajọ ife n'isi anyị ya dabide ya mana elokwa nke ọma ya gaziere ya ọfa anyị gọọ n'ụbọchị taata n'eziokwu na ndụ ekwensị na ọ ya adịla ọ ya agba ya mgbọrọgwụ ọ ya pụọ ma ọ ya amịta mkpọrọ dị mma ka ọ gazie otu anụ nwaanyị si wee gọọ mana eke mara ya mana afọ na nkwọ a sị m ndị mmiri na unu ga-eme ọfa anyị gọọ taata ka ọ dị ile maka na mmiri zosara ananị wee bido mịpụtawa ife dị mma na ọfa anyị gọọ taata ga-agba ya mgbọrọgwụ dị mma pụọ eme dị mma mịta mkpọrọ dị mma na mmụọ ama mgba ya na mmadụ ama mgba maka na ọkwa okwu ekwuchara nwụọ iyi n'ọkwa nnọọ ndị bịa ka ọ ya adịile na ọ bụrụkwa nnọọ n'ofeke na mmụọ Chinonso bụ ezi nwa ya na-edo n'okwu n'ụbọchị taata sị na ife ọma ga na-emela anyị na-aga n'iru ndị ilo na-ene anya ọdịda anyị na-aga n'iru ndị ilo were obi wee na-akpa anyị emo ihe ọjọọ niile ha na-elo n'obi fa n'ebe anyị nọ falarụcha ụla teta fa afụ ka ọ na-eme na ndụ fa ma ndụ anyị abụrụ the opposite of what they think of us ọ bụ ife nkwulu otu a nkwulu ka ọ ga na-adị mana mmụọ mana mmadụ mana eke mana ya mana afọ na nkwọ ekwu na anyị anwụchu anyị agha efuchu anyị agha efu maka na ndụ anyị adịrọ ndị ilo anyị mma anyị agha anwụ maka na ndụ anyị adịrọ ndị ilo anyị mma maka na ụwa anyị bịara ụwọ onye na chi ya ọgụ n'isi onye ọbụla mewe akala ụwa ọwa akala ụwa m ka m na-eme ahụ m eme nke onye ọzọ mmadụ abịaghị eme nke m wee na-ekwusị onye ahụ na-emekwa nke ya na-asị na nke m na-eme na ọma ngazi ọfọ na anaghị etigbu ya enu ga-emegide ya ana ga-emegide ya mmiri ga-emegide ya na nwoke ma nwaanyị ọbụla na-aṅụ mmiri ma ya na-akpa mmụọ Chinonso emo ma ọ bụ na-akpa ezinụlọ m emo ma ọ bụ na-akpa onye ọbụla na-eso ya na Saraka ma ọ bụ onye ọbụla na-alụrụ ọrụ wee na-akpa ya emo ekwuru m sị enu chie ya unyi anaghị agha aja okurukwa mmiri ṅụọ mmiri gbagbuo ya mmiri gbaa ya ụgwọ onye ọbụla na-ekwu okwu ọjọọ n'isi mmụọ Chinonso bụ ezi nwa ya na-edo n'isi ezinụlọ m n'isi nwoke n'isi nwaanyị bụ ndị na-eso ya na nkwọ Saraka taata a sị m onye ahụ kụrụ mmiri ṅụọ mmiri jụọ ya ajụjụ mmiri jụọ ya onye ị na-eme ihe a kere ife o merụ gị onye ị na-echere ajọ echiche a kere ife o merụ gị onye ị na-agọrọ ọfọ ọjọọ ekpere ajọ ekpere n'isi ya kere ife o merụ gị ma nye ugwu dansa for that mmiri gbagbuo ya ekwuru nsị na mụ na ezinụlọ ma anyị asọla anwụrụ akwa anyị asọla orikọ anyị asọla ekene anyị asọla nkwukọ na mmekọ n'ụzọ abụ n'ụzọ ya bụ onye ọbụla mmụọ manyere ụda dọgbuo ya ma mụ na onye ahụ erikọrọ ma ya erikọhụ ma mụ na onye ahụ ekenelụ ma ya ekenehụ ma mụ na onye ahụ emekọrọ ma ya emekọhụ mmụọ na-emere ife ike nga mgbuo onye ilo m ewo m soro kwa ya anyị agụrụ m ya dịka nsọ ọ bụ ife m na-ekwu onye ọbụla ike nga m tigburu bụ onye ilo m chọrọ ime m ife ọjọọ ike nga m wee tigbuo ya chi m wee tigbuo ya mmụọ na-emere m ife wee tigbuo ya o wee wụ na ama ha wee jee tinye ego wee kwa onye ahụ ekwuru m sị na ọkwụkwa mkpara onye ahụ na ama ngụrụ m ya dịka nsọ nke emeta anọ eji isi wee na-asụ nụ biko nụ gboo n'ọgụgụ okwu ọnụ bupụla anyị ife ifele ife ike ife alịrị ihe ọjọọ n'ụdị abụ n'ụdị nye mmụọ na mmadụ ihe ọbụla bụ ihe mkpọchi ụzọ n'iru afịa anyị na nke anyị na-eme n'isi ndị niile na-eso ya na Saraka taata biko nụ kwunu bupụla anyị ya ka a wele dị ka ife bata na nke anyị na-eme wepụrụ na anyị ihe ịkwụ ụzọ ọchịchịrị wepụrụ na anyị ife ịta aka n'ọnụ wepụrụ na anyị ife echeta ebewe ife anya mmiri ife adụ ụka ibe ka unu wepụrụ anyị ya ka anyị na-aga n'iru ọ ya bụ ndị iro na-eche na anyị ga-ada fa afụ ka anyị na-eme ọfụma na-aga n'iru
ndị ahụ na-asị na anyị ga-ayọ nri anyị ga-anọ otu a ha abịa na-ayọ anyị ifefa ga-eri anyị nwekwana anyị ga-enyefe ahụ ama ngụkwala anyị ya dịka nsọ ọkwa ihe m na-ekwu wee na-asị na agazi ka anyị si wee gọ mana eke mmadụ ya mana afọ na nkwọ ọfọ anyị gọọ n'ụbọchị taa mmụọ ya ekwenye ịgbaghị ọfọ na ana tigbuo ya mmadụ ya ekwenye ịgbaghị ọfọ na ana tigbuo ya nwoke ga-ekwenye ịgbaghị ọfọ na ana tigbuo ya nwaanyị ga-ekwenye ịgbaghị ọfọ na ana tigbuo ya ọ bụ okwu ekwusịara ṅụọ iyi wee na-asị na ya agaziri m na ọfọ ka nsi wee gọ anwụchuna ya efuchina na isi aka ya arụ na ọfọ na uwe oshi isi aka nwata bụ ọfọ ya ọfọ idide ji awa ana ka anyị kwuru ya ka ọ dị